Oakville Millenium City ka anyị na-enweta ozi na ha agbapego isi ụlọ ọrụ ha n'Awka bụ isi obodo Anambra State n'oge a na-agbape ogige a ka aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo na-eme ka amata na steeti a ka o si dị taa bụ ebe kasị wee magbuo onwe ya ma dokwuzie arụ maka ndị mmadụ iguzobe ụlọ mmepụta ngwaahịa ha na azụmahịa ha wee na-akpọkuzi ndị Anambra nọgasị na mba dị iche iche ka a bụrụ ụlọ mmepụta ngwaahịa ha wee nalute ụlọ ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Echitere anya ya bụ onye ji ọkwa chief of staff ya bụ Maazị Ernest Ezeajuri toro ndị nwe ya bụ ụlọ ọrụ Oakville Millenium City bụ ndị Tinkom Development and Realtors Limited nke onye ndu ya bụ injinia Machiavelli Okafọ maka echiche ya n'ịnata ma wube akụnụba na Anambra steeti ma gwazie ndị Anambra ndị ọzọ gụnyere ndị nọ na mba ndị ọzọ ka ha gbaa mbọ bunata akụnụba ha n'ụlọ iji gbasoo atụmatụ ụlọ ọrụ Oakville iji mepee Anambra ma hụ na isi obodo Anambra bụ nke dịka ndị a na-enweta na mba ndị ọzọ mepere emepe. Ka ọ na-agwa ndị ukwu bịara ya bụ mmemme okwu ka onye isi oche otu ya bụ ụlọ ọrụ Tinkom Development and Realtors Limited bụ injinia Okafọ nọrọ kọwaa na amụma ọrụ Oakville Millenium City Project bụ nke sitere na ndonye ukwu ụlọ ọrụ ahụ na gọọmenti Anambra steeti nwere ebe o toziri gọvanọ Soludo maka amụma ọrụ o ji n'obi gọọmenti ọfụ dị n'Awka ọrụ okporo ụzọ dị iche iche ya nakwa ebe nlegharị anya akpọrọ Solution Fund City dị n'Awka ma kọwazie na ndị Anambra ọbụla ndị nọ na mba dị iche iche bụ ndị ga-enwezi afọ ojuju inwe mmasị ibunata akụnụba ha n'ụlọ dịka ọchịchị gọvanọ Soludo na-akwado. Na ntụnye nke ya, onye na-ahụ maka ihe gbasatara iwu na ya bụ ụlọ ọrụ Oakville Millenium City bụ barista George Akpamgbọ kọwara na ya bụ amụma ọrụ esteti bụ nke ebumnuche ya bụ iji kwado ndị Anambra ya nakwa ndị ọzọ ka ha na-ebu Anambra n'uche n'ihe gbasatara ebe a na-ewube akụnụba ma kọwaa na ya bụ aka ọrụ ha ji n'aka n'Awka bụ nke ebumnuche ya bụ iji nye ndị Anambra ụlọ ebe obibi kacha mma. Site n'Awka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.